Okay, Yola. Marvando. Okay. No. Umaga umwe yelo na ro. Ya umwe yelo na ro. Oga mwa we go. Ka mwa we go. Mwa we go. Ni apo ma. Oga mwa we go. Umwe ya lo na ro. Oga me na travel apo mwa me travel. Me la gele lo, mi lo mu ro. Why you go? You don't want to know why I'm going to What's up? Can you do something about oh, yeah, of course. Oh, dear. Well, yeah, well, you put a month in month, Oh, se no. Tocar não. Posso ver o canto de banana. My peperumpe. Hey! Agin. Isi kwoka, inwe ki John ge kwoku. Owiwu ni ge besa maka mana kwoka. Ele je besa maka, besa kol maka oso. Isi kwoka woro ni ge kwoka. Besa maka, ana ma hi na ekwu. Wa mke wona jiwe me na se ka ngwa na ma chogi jayo. Chekwo. Ai. Na afa na arum, afa na emiso. Onye wo wa ge. Mo akina bo wa ge. No dey aya. Get to Bago. Awukula anwa. Ele bibi ime baptism. Chejere ma to agatu. Awu ma agatu nwa nke Chukwu. Agatu na gara Chineke oshi. Agatu Chineke na agosi. Na erupuru Chineke ishi. Ina bom owa ge. Lanegi. Ihe okwu ụmụ anyị begina akwa. Ha kwacha akwa ote, ha nwe figure ha patacha dị figure 8. Ile ihe akwa ụmụ anyị begina akwa ha fit ha len ọ dị nọ ka apron. Magwogo anwụkwara anwa mgbe ọzọ imepe ọnụ gị Chineke nyere gị iji eri ji na ede na ama ihe na-eri. Kpọba ga ụwa gị ọzọ. Dene gị. Enwere ya m jiri aka, ihe m ji, ichiri ọfụlawa ka m ji akọ. Ichiri ji ebubi flawa. Ọ abụba uru anụ niile oge n'ahụ ka m chụme be ya riri be gị slim fit n'ahụ. Ịmakwa ndị oyibo na-akpọ slim fit. Ịdị ahụ ụmụ nwaanyị ibe gị na-aga n'ụzọ ịhụ ala ụmụ nwaanyị na-aga ka nwere resha dịcha slim aga mgbe ọbụla ịdọrọ ka enyi na-aga ka enyi. In fact, only man pon n'ụzọ ndị mana asị m hide your mother sa my mother dị mma. Ọ wụrụ ihe m gara jaka dọrọ onwe m. Ihe na-ezuzu ịhụrụ ihe na-ezu imegide ya iwe ihe bam n'ụbụrụ bịara m n'isi ama nwụrụ hotel buru gị ka elephant buru gị bulala gị ndị nke ọnụ ha buru gị lụwa. Kekwara ya ji ihe mmeghi ụwa m. Kedu aji ihe mmeghi? Na asị ka m kwadosie ka ndị ka nwaanyị ka ịfụ m n'anya kedu ihe o ji ihe mmezi ka m gwadi mama na-emejebe gị afọ ka ị kasị mejọzi gị mgbe onye ebe m na-ebakwa n'ụlọ ya ememe ji wee nụba gị kedu ihe mmeghi gị mmadụ na-asị ka m gwadi mama na m na-eje afịa kedu ka si mejọzi gị odisi mejọ m lekwe ipop iman okemgogo akabere na-ebe akwa mgbe ọbụla maka ị na-achọ ọchị amam ihu ji achọ ọchị ị na-achọ ọchị dịka ị na-ebe akwa dịka ị na-achọ ọchị amam iwu ihe ndị oyibo na-akpọ kọntradịtọ iwu kọntradịtọ ịchụ ọchị ọ dịka ị na-ebe akwa ibewe akwa ọ dịka ị na-achọ ọchị aka mma na ibewere akwa bewe akwa mgbe niile. Where why you to come with John to get where why when am I? Come on, anything to go out. Chineke pap we believe
Ole nke isi were nke buru ibu. Balonye na akpọrọ. Bịa! Hey! Bịa nwa bụ ndị a! Kedu ụdị ihe ndị zikọtara biko nụ? Ana m asụ ụzụ. Ana m asụ ụzụ. Ma nke a na-asụ ụzụ karịa mkpi. Na-enu ka osi aja. O nwere ka esi wee bụrụ anyalị. Kedu ụdị ụwa mpụtara ihe biko nụ? Hey! Na-emekwa ka obi dị ya mma. Na-enu mụ na nwatakịrị eliwe nri. O buru ndị a na-eli gbọzuo. Agatu, nye na-ekwentị m. Chọrọ m ekwentị m. Nna m gule. Nna m, ọ polisi. Kọwa ambulance ịkwa. On ambulance. Okay, Masilo. Mbapala ambulance. Ewu miki boya ni sharp. Mo bros ya. Bugire bag ele. Kabe. Kadabe no. Onyam fonu blogi now na bem. Ya, anya na-emeghari na kino eba. Onya na silo. akwụkwọ mkpughe amaokwu nke mbụ na nke mbụ nọ n'akụkụ na nke mbụ si ọsị gịnị onye ikom ọbụla gagide gabaga n'ụlọ onye inyom na-akọ ha aka baa n'ime na akwụkwọ nsọ sị na onye ahụ ọwụ onye oshi ndị inyom akwamiko na-aga ana onye ọbụla akwara iko na ọ na-emejọ Chineke na kere ya. Amakọ ihe mere ọ naghị epi ike kọl ya. Agatu. Na gate ya ka m nọ. Okay. Mebe ya rukwere na gate chere ka m bịa ka m ma ya mụ na Agatu a na-eje. Agatu metere room gate. Ọga na m akwụkwọ n'ike. Okay, I'm welcome. Ọrụ dị izi ihe. Ọrụ ka mgburi Jericho. Ọrụ ka mgburi Jericho. Ọga nyere maka n'onwe gị aka. Kasi na kwali ya. Okay. Ngwa no kele ka ha ngia na ngwa dalụrụ nne o. Okay. Kasi na inside. Okay. Ke na-ebudu moto bịa. Enwere moto tanker dashiri ụzọ. Enwere ebe ụzọ kewara abụọ. Ele ka na-ebudu moto ahụ.
Oge ya ọdụkwu ihe na-eyi abịa mgbe mbụrụ jeans gị na-eyi abịa na ama mma tọkụ in nkịta ya tọkụ dị in jiri jeans gwụchara agwụcha ọgụ ihe ochiwere gị ike ka ọgwụ akwụkwọ na ọ ga-erele moto ya Igbo metụ ọ dịkwa na mma Kelvin n'akwụkwọ ozi a gụọ anyị akpọkwana ihe nke a gị fere aka ma ka m ga-eji gbuo anụ ọfịa bụ onye na-edina nwunye m mana ka njọtagodo Lisa Inspector mgbede ọma a na-akịla Lisa kita tahu dari ini. Hey, di mama. Na giri yo aradro egutu ko mo. Ele me jowo don gifu. Ele me jowo ko afu. Wa rele. Oye here. O de chakwala tie jara o. O de chana tie jara. Makwa na mmadụ. Nna anyị, mụ nwunye gị, Chineke kwala ka onye gị so na ịchọ ka m fuo. Ezigbo nwaanyị Chineke gbogoro onye ma agwago ọmịji aka kpọrọ gị Chineke akpọghị ya ọmụ gara ada ha iberibe kpọrọ gị anụ mpama. Ihe nwa ipop inwe ọnwa afọ nchọ gị kpọọ m nama kpọọ m ele. Ọ dị mma even ịba ife ofu ba n'ime ọhịa ụmụ anụmanụ ewere gị mere nwanne maka ịwa anụmanụ ka iwe ele ụmụnne ele nwoke m zuo okwe na-asị m nwayọ mba azụkwụ ịzụrụ okwe nso ogboro ụnụ nwa ndị a na-ebu ụzọ agba ọ na-adụba n'ụlọ ọsịsọ ọ na-azụ ụlọ ọsịsọ na-eme ọ na-atọ apịa aka kere ebe ị na-apịa aka zuo okwe zuo akwụ na-ebe ejeli na-ekwu na ị na-azụ nke ọ na-azụ papa adọkwa ibe ka ọ na-emeji papa na Lagos ajala ogene ọhawo mmadụ ete ụbọchị na anọ m ebe m nọ n'okwu Chukwu abịa kpughere m ebe ehenu ya nwanyị ukwu ya buru ibu n'elu onye ala mụọ ịnụnye nwaanyị ịnụnye onye ala nwaanyị nlụ ahụ akwụghị ụlọ ahụ ọlụlụ ka a ga-alụgide na ntụ gị maka nwaanyị wee mebie anụmanụ onye ala nwaanyị maka gịnị ka mejọ onye ala nwaanyị si m n'iru pụ ebe ọsịsọ na-akọ gị nọ na ihe ọ na-ekwukwe n'okwu Chukwu Igbo kọbara aṅụ awe na-ezi ozi mana ịma nna unu nwere nwaanyị ụta adụọla ya n'ọhịa ka na-eso unu onye ka nụ ya ya ngwa jee na chi ụtụ jebe ọ bụrụ ya ya aka ọ mụghị anụnye nwaanyị mba ọ ka ngwa gị agwa ala achọghị m ọdụdụ nwaanyị ahụ ngwa sedapụ ọsịsọ onye ala sedapụ ọsịsọ Maazị Okwuchi kiri ụdị mmadụ gị nke osara nke iwetara na wekipin ka nke osara ndị wetara na wekipin ịmazi nwa m na-ajụ gị ka ndị jụọ ma nke eso ka ndị ọzọ nọ n'ụlọ gezi ọsha anyị gudmo nweghị okwu nwadị mara ka o si ezuzu ya na ala gụrụ unu ka ị na-ekwu ala dị ebe esi kpata nwa mụnwa mara ebe ala si ọ gịnị kedu ebe onye ezuo ha okwuchi arụ okwuchi abịa ịtụrụ abata biko iwekwa n'ihe kedu ebe ị chọrọ ka nsi weta ego ahụ achọrọ m ịma kedu ebe ị chọrọ ka nsi weta ego ahụ agwa bọọlụ gị tụọlụ gị alụsị gị na nwaanyị nwa bụ sọ nwa jiri m mụrụ amụ o wee ihe mụ ngwesị gị
Aro ne ka nwoke ị na-ekwu na ị na-ebela akwa na-asị na n'ọkagụna akwa sọtụ 70 years. Ọra 70 years. Onye ya nwatakịrị ka ọnụ nwatakịrị nwoke dị 70 years. Ọka dị fresh. Mana o ji ezigbo ego ịjụ. Arụ ọ dịkwa anyị. Emeli ive eme. Ọ bụrụ mmadụ mere ya aka bie onye a n'ala. Arapụ ile nwa ya ofu mkpụrụ nwa nwaanyị nwe. Gịnị wee ile ya? Lee nwa gịrị ga ọrụ ọrụ ka nwoke na-agba oju nwa m. Nwoke ịgba oju. Na ntị ka nwoke 70 years nọ. 70 years or the 2 months. Oh, that fresh. Or no to one. Aka gwadon kan iro kara n'otu. Madam ya abụrụ ihe eji ya chekari ko tutu. Okwu onye nwoke kwuru. Nna ekwu ya anya ọdụrọ njọ. Ọdụrọ njọ. Nwatakịrị ka na-atụ mmiri, nwoke ka na-atụkwu mmiri n'otu dịka isi kwu. Ịrụ nwatakịrị ha hụchawa ọkpa. Mgbaji akwụchi ọnwa na-aba na ị ga-afụta. Ị na-aba anya bụ na kwesịrị. Ịwụkọsụ a na-atachicha akụ ịtara n'oyi. Cheka mgbe ọkwa ifu ife anyị na-aga ibe ebe ị na-asụtọ ọhala ya bụ mgbọsị mmecheta anyị ọkpa na-abụ ka ihe achịkọrọ Ihe ọsọ gị nwụ ụlọ. Ọ gị nwụ ụlọ ị na-enyere ya ọsọ. Jekere zuo ike. Ndị a n'ọgwụ zụọ. Ịhụrụ onye ndị oyibo na-egwu asị na ọ dị ọma mmụọ dị na nke ọgị. Mgbe echere ya n'isi nke ya arazụ nke dị eme. Na-ekwu na ọkụ na Kudugo nke dị na-ekwu dị. ọ nwere ihe mkpa karịa nke onye ala mbụ. Na wọda bọọlụ ọgwụ ọsụsụ a na-ezi nke onye ntara anụ ezi. Ya gịnị ibe na-emekwa? Kedu ebe anyị nọ? Zụọ. Nga, nyame. Hai! Lekwa na anya biko nụ. Nyame. Kabiru. Ka etu si bute mmadụ mmiri butere mmiri. Abeg no vessel. Gabazi, oh. Nearly covered. Obi, people. Oh, when he about Kestin, now when you. What are you doing now? Oh, and you know we go to the church. I'm a miss. Already know like Kobo. Of Kestin, on why you're not telling me. Oh. Oto. Lisa. Yeah, but what do you think I'm going to be cool? Huh? No, you didn't know. Dogu de kamana chonye biacho. Hello. Fiako. Pagano, Leo. Kiledere. Madam, on the gra mahadu. Go dead, sasa. You know, okay, everyone here so children's plan, family playa, that is so why am gagelo because kushere family playa, ijobu na benyi na ugbe n'ime ka ncho no yotala madam ke family playa msema ka wala lota ala nwanyi m ga lota da potara nye potara nye mba obu uncle husband na akpọ m wesi ka mbeka mmanụ ma ndị ọ dịkwa mụ kpọrọ gị maka ụka m na-anụ edochara ma nwasị ka o si n'ọnụ pụọ maka nwunye gị ka na-ekwu otu esi achọ nwunye gị amakọtara m ya bụ eziokwu mana nke karị njọ bụ na etu a mba kịta na nke a nọ ebe a na ọka batara aka afụrụ ya aka na-achị ya
eziokwu ama m ebe m ga-achụ ya, ama m ebe m ga-esi ebe a chebe, ama m ife m ga-eme. Ime ya bụ dajụọ ọ ga-anata. Ọ bụrụ sọ nnata ọ ya anata. Ka anyị were ofe sobie Chukwu ya enyela anyị aka. Uncle, eso ngawa eso ngaga ebe anyị nọ. Ihe ma mgbe ahụ na ịnata ese ga-agba gbanwee pụọ. Akwa kwadosie m eso achụmoto gbogbo ebe ahụ na-akọ ebe ụlọ na-akọ gị anụkwa akọ ndị ala na ya agbara agbọ gị je ebe kere ebe ga-abụ onye ala eje anyalị Uncle, hapụ ya na a ga-ejizi mgbagbu ala ọgụ ka mkpọli ya na maka onye soro ụmụaka ibe gbawa mbọ ịgbakwa onye isiri na ya agba eje ebe biko rapụ nwa ọma na-esozi Ọlụchi uche dịkwu ya amakwa m ihe ndị ọkwa m na-ekwu ada degede ndị mmadụ a o nwere otu o si wee yi m mana omume mana okwu ọnụ mana gbara ya ama mma akpọ nwa ajọ nwa si ya wee ba nne ya afọ ka ọ nkezi wee nwa wee ba nne ya na-arụ ba nne ya na odogwu ọma nkakọ mmadụ aghọta ebe ihe mma akpụ ya agbọ ezi aja ekwakwuo ọ na-ejekwa ibute ihe ọgọbọ onye a ihe na-ekwu ochi n'obi ọ ga-ebutekwa ihe ị na-achọ ihe ga-egbu meke mbụ meke abụ ị na-achọ ị na-eti n'asụ meke mbụ mba meke abụ meke atọ meke abụ ọ ga-eweli n'iwu akwanụ m na geeti na ajọ nwaanyị mụrụ osi na-achọ ndị oge ọ ga-agafete gbara ugwu ekwesịrị ihe gị na nchekwa ọkụla ọkọ n'ala ndị mmụọ niile na nga ha nọ bilite n'igwe gbọọ gị ọkụ kpọbie gị eriri trọs ma ọ kwere ị na-eyi ọ gịnị na-eme onye a kedu ihe bụ ụtọ na-akparị na-ebo gị hụ na ebe a kemgbe ọ ga-eweli iwe ọ ga-agwa gwara nga agwa na mba ụwa nọ mkpọ ga-akpaga m agwara gị sị na onye a ga-egbu m aga m adị ndụ ogologo ọ bụrụ na onye akpọbụrụ m onye ọ gaghị eju onye awụ mba ụwa onye awụ human beings ọ gaghị owe osimiri ata egwere nke mbụ meke abụọ meke atọ meke anọ na-emeke isi nwa asị na mmemme ọ ga-agwa gwara nga gwasị kpọlara m onye kpọra m onye ọzọ mba ụwa ga-egbu m egbu ọ bụrụ nke nna m nnọọ ọ dị mma amaghị m ebe m ome nọ amaghị m ebe nne m nọ na Whiteview
Kọwa anya dị ihe ka ọnkịta mmụọ dịrị ihe. Ọnkịta ọbụla, gị mepe ụzọ, gị mepegodo ụzọ nwa m. Onye yiri nkịta mmụọ. Ebe ụzọ bụ onye ekwuru ekwu. Siri onye ahụ anya, onye ada ahụ. Onye ahụ nkịta mmụọ. Ọ gaghị akpụtara nkịta mmụọ. Ọ gaghị. Ọ bụ onye gị ga-akpụta na-ada ahụ. Ọ nkịta mmụọ. Onye ekwuru nkịta mmụọ. Elekwe ekwuru ekwu. Ọkwa na nkịta mmụọ ndụ. Elechenie, ọgọchukwu chenie elu. Ụwa m bịanụ na. Agwara m gị sọ nkịta. Ọ gaghị akpọta na nkịta mmụọ ndụ. Elebe m ga-aga ọnwụ. Ụwa m bịazianụ. Mbaba asị m dị ọsọ. Mba anyị mmiri ụda ọnwụ. Ịpụ afọ ọnwụ. Elege m gị. Ọ ga-eji abịa. Ndị amụgo ọkụ mụgo ọkụ. Mami sinki. Muna namno na chogebe ki jebe. Bam. Obodo jọlụ njọ bụ mmadụ mere ya. Ihe ọjọọ dị n'obodo mmadụ ka o si n'aka. Yoyo, yoyo. Uwabualu,
ụwa bụ alụ onye bunyere ụwa alụ ọkwa mmadụ bụ n'obodo adịghị mma ọkwa mmadụ bụ n'obodo atọghị ụtọ ntaji anya juru ebe niile mmekparụ juru ebe niile obodo jọlọ njọ bụ mmadụ mere ya ihe ọjọọ dị n'obodo mmadụ ka o si na